Igbo bụ Igbo, ekenekwe m unu. Igbo ndị ọma njem ọnụ, ana m ekene onye ọbụla na-asị nke onye chi ya zelu. Ọ ka bụ ka mụ abụ nwanne unu nwoke onye ọzọ omenala Igbo. Biko Igbo bụ Igbo, achọrọ m ka unu tọọ ntị n'ala n'ụbọchị nke taa, ka unu nụ ozi nke dị oke mkpa eji wee bịa tata. Maka na ndị be anyị na-atụ n'inu na-asị na ekwekwuo ama agba, ikwe ama akwa na ibe ezie, nwaanyị ji amụta ibe ya. Olu na omume taa bụ ụbọchị akara aka ife ekwuru ka a na-eme. Leenụ ya, nekwe na ife a na-ekwu maka ya n'ụbọchị nke tata. Lee ya na ebe a, ị na-anya ịfụ na ife a ji n'aka bụ ọpọpọ, oke ọpọpọ. Ị na-anya ịfụ na nke a bụ onugbu maka infection. Ọ bụrụ na infection na-enye gị nsogbu, ị ga-ahọrọ m ọgwụ ahụ ife ọpọpọ a. Iweta ọgwụ a, iweta na nke a bụ onugbu, nke a bụ ọpọpọ, oke ọpọpọ na onugbu. Ị ga-ahọ ya ahọ maka infection, malaria, infection and malaria. Ịhọ ya ahọ, ị ga-agwụrụ m ya 3 days. Ịhọ ya ahọ ọfụma ya na onugbu a, ịhọkọta ya ọnụ, ị nwụọ ya 3 days. Ada eshie n'ọkụ eshi, just ịhọ ya ahọ, ị nwụọ ya. Ana m adọkwa aka na ntị nwaanyị dị ime a na-akwa nwe ya, maka mgbe ị ga-eme ka ị banyebe ya nwaanyị dị ime, ihe ọfụkwalụ ọbụghịkwa maka moo, ma ọ bụ ụmụ agbọghọbịa aka na-eme ha tụtụ ime ha chọba ife a ga-eji wepụ ya. Iwere ya wepụ ya, ịnwụọ ya, ọ gbasara gị, ọ bụghịkwa maka m. Maka ife si m zie ka m kwuru, and ezigo m ya ka eji sị m kwuo ya. So ya dịrị unu na mma. Igbo bụ Igbo, ọ ka bụkwa mụ abụ nwanne unu nwoke onye ọzọ omenala Igbo. Ya maalụ unu mma rie nne. Ekene m unu nke echi ya zelu.